Wow, Ajulaga out. Oh, what is that? Jeroma. Wow. Not Ajulaga, you are alone. Keep on me. Down go. My brother, if we are in the man, got to be an arrange for hire. How? If you're good. No, and the buy and Barbara, no good, and Asa, no good, and Asa, and I get no good. On your major gun, no good. Ozaja. Who got to get along now, Nimasha and Tabiki, who got a quay to open. On your enemy, I have 60 buying good if you know you retain 60,000 only. We are good, no good. If we are Barbara, Obogo. Ọ gị na-ebi nenye? Mụ na-ebi eme m na-ere nji ya na-eji esi enu. Owi ma gị na. Anyị nwekwa ndị ketụrụ ụgọdụ menye o. Anyị nwekwa ndị ketụrụ ụgọdụ. Onye ebe ọ si ihe. Onye ebe ọ si ihe. Onye ebe ọ si ihe. Ja kọ m ya tara ekwu. Ọ gaghị. Ị na-anụ? 404 ebi ogori. Ya gbala te 504 ọzọ. Onye bụ ọsị ihe. Kita toma con algo. Passa uma coisa, valeu. Kita toma con algo. Passa uma coisa, valeu.